Azunna Nweleke egwu ịhụnanya. Mba makozikwa. Imana Adaeze iko ige ọpara eze. Ndo okpoko. Kedu ka Adaeze ga-esi mee ihe dọta? Keko ga-esi mee ihe dọta? Ihe na-ewuta m n'obi. Iwe na-ewusi na nsogbu m n'obi mgbe ama oge na-adịghị anya Adaeze ga-emelata ọpara eze ndị okpoko. Azunna nwanne m obi ga-abụ ọkụ nwatakịrị. Ọnwụ na anụbe enweghị onye n'obodo anyị na-amaghị na inyigo Adaeze enyefugo ya n'aka ọpara ezi ndị okpoko. Ihe kwesịrị ya. Ala ihe ọzọ ọbụla oge na-adịrị anya nwa amadi anyị butere nne ya nsogbu. Ekpere m bụ ka Adaeze nwa amamihe wee napụta nwatakịrị nwa ogbenye a n'ihe mgbu a. Ihe ọzọ ekpere m onwe m n'ezie bụ ka Adaeze bilite n'ụra maka ọ dị m ka ụra nke ya na-abanyeghị ụra eziokwu ihe ka o bilite n'ụra wee mara na chi nna anyị edowegoro ya okpoko n'ebe oyi ebi gbam. Nwanyị, obi adịghị gị mma ka ezinye na-enye gị nsogbu. Ihe Adaeze na-eme ụmụ nwoke na-abịala ya dị ọ na-enye m nsogbu. Obi adịrọ m mma ma ncha ka ihe bụ na ụmụ nwoke bịala ya nke abịala ya ọjụ nke abịala ya ọjụ nke abụrụzie gịnị? Gwazie n'izulu ka ọ dụọzie ya ọdụ. Ihe anyị kwuru eziokwu. Ọ ihe mere eme ka ọ ihe m ga-eme. Enwe ka anọ si megbo onye mere onye si ji onye ọzọ ọ nne m ezi nwaanyị dị ụkọ ọma obi nwa ya ndị tụwa ntụ amadị m ihe m ga-eme ma m lụọ nwaanyị. ị maghị ị ga-eme ị ga-akpọrọ nne gị kpọrọ nwunye gị ndị na-ebiri ero m aka m emekwa Azunna ka maka Adaeze ada nụ ya ọkwa na ụbọchị a na mma na anya megide manya bụ azụ obisie gị ike chobisie m ike n'ịhụnanya nwere ebe anyị maka ọ nọ chinchin. Azunna eziokwu m mụkwụ na m lekọta ihe gị na-eme n'etiti gị na ọgụ m lekọta nnọọ ọkụ unu si eme agwago gị n'elu gwa gị n'ala ịkpọchie ntị ya mana onwe ya akpọchikwuo ntị na-enezi onwe m na-enyezikwa onwe m enyo ka mwa onye na-arọzi nrọ. Ebe ama m onye wu ma ihe m ga-agwa gị ịtacha ji taa anụ ṅụọ mmanya rijuo afọ ị ga-aghọta na ọwụ nri. Aga ma m gwa gị ihe a m gwa gị m gwa gị site taa ruo echi ị ga-ekweta. Nsogbu adụrụ anyị tacha anụ rie ji ṅụọ mmanya ama m ihe niile na-edozi ahụ ntacha ya ezigbo ụra ga-eburu m nkwenye nke ntetezie n'ụra nduzi Olisa bi n'igwe biko ihe niile a na-emenụ biko kwana m nke wee eziokwu o nwekwara ike bụrụ na ihe ọ na-ekwukwe na bụ ihe ga-agaba n'etiti gị na Adaeze. Ise ọ dị egwu na mmanya Adaeze ị maara nke ọma dịka m onwe m si mara na eze kwuru na okwusigo obodo anyị niile ma na ewegoro gị nyefee n'aka ọkpara eze nke okpukpe ka ị wee bụrụ lọọ obi eze ahụ.
ọ dị enwe ka ọzọ zụ ịnụ gị o fọzie nke a na-esogharị gị na ike ka ijiji Izolo, eziokwu na iwu onye isi ndị niile dị n'ahụ. Mana ọ bụrụ nke ma onye isi ebi na ebumnobi m. Ị na-anụ ife nne m. mmekwana ibe adaeze ọbara obi eze dị gị n'arụ ọ dị n'ime arụ gị Ọbara wa ọbara. Ọsọkwa nya nwere ọbara ezi, ọbara nkịta na ọbara nnụnụ. Ife kachasị n'onwe ịfụnanya. Enu ife nna gwa gị taa. obi agaghị adị nna gị mma n'okwu obi agaghị adị eze mma Azụnna nwa na-ekwu maka ya oche eze ya ekwesịghịkwana ya ka ị chọrọ itinye ya na nsogbu Onwe onye na-achọ itinye ebie na nsogbu. Ma Azụnna ma mmụọ. Mgbe ọ malitere ruo ebe ahụ, ife ọma ọ fụrụ ebe ahụ, anyị na-efunanya anyị ekpebiri. ọ maka na nna emechitarazi gị ebere Ebere gị ekwesịghị imete onwe ife na-achọ ime na ịfọlụkụzi Azụnna na ịkwụna. ekwenụ nke m nke na-alụọ isi mgbago isi mgbada isi mkụrụ mgbọrọ na-abụrọ ịkwụnyere gị n'okwu a Taa ka ị bịara, amasị m ka ị na-ekwu na eze jikwu ndị obodo ji wee si nke a ji wee mee. Ọ nke bụ dị m n'obi bụ nke kachasị m n'ebe a ka ị kwesịrị ịkwụnyere m. Ịma na ife m bụ n'obi abụrụ na ọka mmegide mmadụ na ọka ọ dịla m mma maka obi ụtọ m. mana adaeze nkwụcha ikere n'okwu a bụ ịhụnanya tụrụ m n'anya mana ka o si na wee dị ekpere m bụ ka nna anyị ha nyere gị aka na mkpebi ịhụnanya gị ekpebi Kịta ka ị kwuru ka ezigbo mmadụ ezigbo ọyị m ịzọ ọ dị egwu mmanya sikwara n'ike ọ dị egwu Azụnna gị na-akwụkwọ n'ike n'ihe niile ndị ahụ ama m ihe na-esi gị obi ike ekwu onye m elu kwuo ala obi eme gị ka karara m ngwakwa gị gbọsịkwa gị tekwe alekwa Ugomma nke a esikwa obi ike ihe na-agbagwoju m anya bụ ebe ike gị si bịa aka m odogwu ịma iwe dị nwoke odogwu na-abụ ka m gwa gị ọkwa ma ihe nne ịhụnanya ịhụ mmadụ ibe gị n'anya ihe nọ na esi azụ ike o chidi ajụ ike ma ịza ajụjụ gị ihe dum aga awụ oke okwukwe nwere na ịhụnanya mana Ugomma nwere onye bụ maga ụkwụ ọgwụ ngwụrụ ọgwụ ọgwụ gị gwọkwuo ọgwụ onye mbụ gwọrọ ọgwụ ọgwụ onye mbụ na-agwọ ọgwụ enweghị ọgwụ nke ncha ọgwụrụ ọgwụ gwọkwuo ọgwụ onye mbụ gwọrọ ọgwụ azụ osikwa mmanya gị sikwara ike Nneọma oyoyo nne mụrụ m ọdụkọ na mba nne m ka m gwa gị ya wụrụsi iwu ụdara ama kpọ gị nwannu anụwa m ntị nne m gị lọrụ onye dị ndụ ga na-alụ n'ọlụ mechukwu so anyị lụrụ ọlụ anyị ga na-alụ afọ na-ekwekwe na-agbazi ike nne m biko aka m ị nọ ebe ịhụ na ọgwanụ ọmụmụ nọ ebe ọmụmụ a ọ chọghịkwa gị ọjị anyị sọ ọchọghị mmanya ọ chọghịkwa m nne m ma ọ chọghị gị ọjị erigidego m ọ na-achọ ịbazi m n'ọnụ eziokwu anyị erigo ji taa anụ nchi aka na-ekwu ọ ga-abute mmanya nkwụ onye dị ka m bụ emerọla m ya ahụ ma biko ka m jikọrọ ka ekwe n'ebe ị na-aga chere ama m akpịrị akpọọla gị nkụ nna nyere ya aka ka m kere gị ofu iko ka ị were chekwe nwaanyị ka ibe ya ka ọ dịrị ka a na-eme ka ọ dịrị ka nwoke na nwaanyị dina awaka njadị obi ruo oge ala adị egwu nne m ụlọ ọma mmanya ka bụ mme chere bịa bụ chere nne m mmezuru nne m ọkwa ịma na ị nwere ara anụwa m ntị mmezuru nne m ofu sọsọ biko ọ ga-egbu m ọ ga-egbu o gbuo gị igbugo ya ahịa na mmanya
na-egbu gị ala atasị nwa mmadụ ọ ga-egbu gị jide ọdụkọ nọmba ọya dụbe mgbanijisike na-enwetazi na onwe mba udo nna ọdụkọ gbanwe adị asị nwa mkpi gbacha mgbụgba juela o were okpoko aja dula ebe ya chiokele ọgwagụ aja ọnụ gị kpọọ onwe gị nwa mkpi onye nwa mkpi bịa lawa tupu were mkpu aja kpogo ịkpọrọ nwa jiri mkpimkpi lawa awa ka ji adị ọkwa gị kpọrọ onwe gị nwa mkpi nwa gị nwa mkpi asụtara m kpọkwara gị ọ dị egwu atụ onye dị chi ahụ ya dachi ụzọ nyụwa gawa ana m agazi ije ọgaranya nyụwa gawa ọbụna ọgaranya hazi ọya dube aka m andachie n'ụzọ gwagwa ndị nne na nna nsogbu nwunye jụrụ otu ihe mụ na ọgaranya ji ha esocha m n'azụ ọ dị egwu Adaeze, achọrọ ka ị ga-emu ntị ọfụma n'ife a nchọrọ ịgwa ya. Bido tata gaba achọghịzi m ịdị na-afụ gị na nkịlịnka nwa efulefu a nwanne amara ebe o si unu si n'odi nta achọghịzi nka na-afụ gị na ya ma ọkụ na-enwe mmekọrịta n'ụdị m ụdị ọbụla ife m na-eme ka ịghọta bụ na o nwere nwoke ọzọ gị na ya ga-enwekọta ife ọbụla na ụdị ọbụla bụrụ mmekọrịta nwoke na nwaanyị ma ọ bụ eke ịdị tinyelu na-abụrụ diọkpala eze okpoko onye nwa bụ di na-anụghị nke tata afọ anyị nọ ya bụ ka ịkpachara anya ya nkịlịnka nwa na-amara efe unu si n'ọbụ n'ụtọ ya dinta n'ụtọ gịnị ka anyị ghara ịnọkọtazikwana nọ n'akụkọ ma ọ fụkọ ụnụ maka ọ ya ajọkarị utene ma sikarịa nkakwu n'isi ị na-anụ ife na-ekwu nna m ọkwọli obi aṅụrị m n'ọdịnihu m ka a na-ekwu maka efe gịnị wee mezi ka m gwa nke bụ eziokwu ọ ịfụnanya m nwee n'ebe ị nọ ka m ji akwakọbalị ịfụnanya na ọganiru ya afọ ka ọ ga-abụ mgbe na-adịrị anya si na-eye na-ada eze na-eye na nwa azụrụ azụ na-eye ka ọ nọ na-abụbalị ka o si kwesị ife anọrọ ịma na ị ka bụ obere nwa maka oke nwere ife ịghọta nna m ama m na obele nwa ka m bụ ama m na nwata ka m bụ mana ka o si na nwata ahụ m bụkwa itolugo m oge ịma ife m chọrọ makwa ife dị m mma n'arụ ma n'obi m Ugomma ọkụ na-ada eze ka ị bụ Chukwu webatara n'ezinụlọ ma ewebatasigo ọbụọkwụ nwa agbọghọ ọbụla ụdị nwa agbọghọ ọbụla ka ebu n'ala igeda ịdị iche ọ pụrụ iche ya ka m ji na-agwa ị na-agwalele na-ekwusi ya ike sị na onye ọbụla ọbụla ị na-enwere onye ọzọ dịta iche mana ka o si kwuru tata onye inwe ya anụ ya eyi eke ịdị ekegolo eke bụ diọkpala eze bụ eze okpoko ife na-ekwu nwere onye ọzọ ka o si kwuru ya anyị mara ụlọ ife niile ihe na-eme ka i wee fụ ya n'anya nwabakwa nna m ọ bụ n'eziokwu na ịfụrụ m n'anya ife ọ na-agbasitara m ga na-emetụta gị n'obi ka bụ eziokwu ịkpọrọ mkpọnye nwa eze okpoko nnụọ ya mụ na ya bụrụ di na nwunye mme nwenata obi aṅụrị ahụ m niile ya atachisicha iru m ga-amachu afụrọ m ya n'anya onye ekwe mụ na ya wee bi kedu ekwu nke ọmụnwa na-ekwu ya onye a bụ na uche ya aka gbalitere ka ịkụ si dị na ya anọkọta ọ bụrụ mụ na nne ya edufe ọ kwanụ m bụ nna ya eze a na-agbaruke gburugburu na-asị na ọmachi ọmụ nwa ka na-ekwu nke na-eme n'igede tata ya bụ na nke m kwuru ntụ nsikwe ntụ akpụrụ ezi na m ọkwọla efu ahụ ọgba nta anwa ka obi m nabatara nya ka m chọkwala ịnụ nya ka m chọrọ ịnụ na mechie ọnụ ya agbawarị kedu ka m na-esi na-ekwu na-ekwu a na-agwa ya ibi na-ete afọ kedu ife bụrụ ife a nwe ife banye n'isi na-ekwu ọwụwa na-awa kedu ime na ya anụ ife ọrụ m bụ nna anyị
bịa bụla eze na-achị obodo a obodo igede ịma na olu na Igbo na n'olu m olu ọ bụzi ndị ekwu abaghị na-agba ya onwede ebe na-abaghị n'isi dị nga nke iji akwụ aja ya bie bido tata gaba achọzụ m ifo gị na nkịlịnka nwa ọ na-azado dịta ka ọ na-aza gịnị ọ gbagbunugo olulu nke ọ na-egbu ọsa kedu ụbọchị o bido mana aṅụ mmiri tọgbu iko n'aba ị na-achọ ikpuchi m iru mụ na nne gị nke ahụ ya ekwe omume ka m fụkwa gị na echi nna m ọganiru ma ọ ọganiru m ka a na-ekwu maka ya obi ụtọ ma ọ emetụta unu n'obi unu kpọrọ mkponye ebe ndị anwa ọ ya dị gị mechie ọnụ kpuchi ọnụ ya ba bido tata gaba ife ọbụla ị nwe ma ọ bụ mgbe ọbụla ị chọrọ ịba n'ime ọfịa ndị nche nga na-eduzi agwa na akpa nwa na ndị nche na-ekwu adọkwa ma kwali ọganiru ọ bụrụ n'iru ma ọ bụrụ na ọchịchị ma bebe ka ibepụta mme udo dịkwa nne udo dị n'obi adịghị mma ma ahụ si mebi udo dị mana obi adịrọghị mma mana arụsighị ike agwa nwoke ka ịbụ nwoke ga-abụ nsogbu bịakwute ya o megijigi ọnya ka iji bụ nwoke ọkwa ị na-anụ mana ka ihe niile esogbula nchụcha nta ata nkọrọ gị chọọ ime ka ije ọfụma gbatakwa nta ọfụma gbata anụ ka nje n'ugbo ka nje kpata anụ n'ugo kedu ife unu na-emekparụ m arụ ebe a ọ gịnị unu anyị ekwe ka m zuo ike unu anyị ekwe ka m nwere onwe m kedu ife ị na-esogharịrị m igwe nyere m iwu ka anya m dị ebe ọ bụla ị nọ ọkwa n'ọrụ m ka m na-arịọ ya ada enye gị iwu ka imekpa m arụ ya kwa isi onwe m ka m na-azọ ya ihe na onwe ihe ọbụla mere gị nke m agaala kedu afa gị chọọkwa igwe m afa gị nsogbu adịghị aga m achọlụ gị akpa ego ise ọnwụ na ya hapụ maka ka m nwere onwe m ka m zuo ike ka m kute ume ọkwanụ nnukwu ego ka ị kpọrọ afọ ihe ahụ mana nke bụ eziokwu ndụ m karịrị kedu ihe a na-ekwu gbasara akpa ego ise ebe ọ sị na oge ya ma akpa ego ise ka m wepụrụ ya anya ebe ọbụla kedu ihe gwara ajụrụ m ajụ n'ihi na ndụ m karịrị ajụrụ m ajụ isi adọrọ gị mma na Adaeze kwere gị nkwa akpa ego ise iwe jụ Adaeze nyawa akpa ego ise aka ife nchọrọ m ga-eduche m n'ime ọfịa ma rapụ m ebe ahụ ka m nwere onwe m ka m zụta ike kute ume ka ụnụ ala ikowu m ebe ọ bụ na ikwuru nke nsogbu adọrọ mana marakwa amara na ihe ọ bụla pụtara ya isi gị ga-abanye adịghịkwa onye ji ụjọ weta okorobịa mana uche gị dịkwa ya anyị ekwela ugo nne ọkọnụ gịnị ọ gịnị nna m kedu ihe mere gị ji si na ị ga-eji obi mgbawa wee gbuo
Chukwu ka ya ekwe maka gịnị mụnwa ji gbuo gị ara ọ na-agba m gbuo gị na agha ọ na ịmara na o nwere onye akwadobeghị ịnụ Adaeze ọ na ịmara kedu ihe ị na-etiela onwe gị n'ime ya mee ka m gwa gị ị ga-aghọta nne ị ga-aghọta ụdị ịhụnanya jikọtara mma na Adaeze nne ka m gwa gị Adaeze hụrụ m n'anya mụ ahụ Adaeze n'anya o nwekwe nwa agbọghọ n'obodo Egede a m ga-ahụ n'anya ụta o nwekwe nwa anyị ọzọ ọzọ ị chọrọ ka m gwa gị ọkwa na eze ga-eme ihe ọbụla o nwere ike ime ka o wee kwụsị gị n'onwe ya achọkwa m ịma ma igwe ma ihe ọbụla ọ chọrọ ime ya mee ihe gbasara ma na Adaeze onwe ihe mmadụ ga-emetekwe Adaeze hụrụ m n'anya nwa ahụ ya Adaeze n'anya Adaeze kwekwe m kwada ụdị ịhụnanya o nwere ebe m mmadụ anyị akwụsị ya ọnwụ anyị akwụsị ya ọnwụ gbazi ọsọ nwaanyị na ahụ nwoke sizi ngwa ọ ya achọ ka ya nwa nwoke nọ ya Adaeze kwego na mụ na-aga gebi di na nwaanyị ọnwụ gbazi ọsọ eziokwu ka ihe chọzọ ka m ọkụcha ihe nwere ike ịgwa m na ọkụcha ihe nwere ike ikwu nne ka m gwakwa gị ụdị ịhụnanya m nwere ebe Adaeze na nwekwe ihe mmadụ nwere ike ime nwekwe ihe mmadụ anyị akwụsịkwa ya Adaeze ị na-ajụ m ka ife m na-ekwu Adaeze ka eke isi wee chọọ imechu anyị iru ife ị na-ekwu na-agbawacha m n'obi aghọta m ife ị na-ekwu nke m na nnachi imechu unu ihu ka ife dị ebe a na-ịghọtara n'inekọta anya ifuru onye ị ga-anụ ọ bụrụ nwatakịrị ya bụ na-agba ntakọ gịnị ka a na-akpọ ya ọ bụrụ na onye nwa ka ị ga-anụ ka ife niile na-akọ na-agbawacha m obi ka onwe ife dị iche na anyị otu anyị kịta na ọgba nta ofu Chineke ahụ kelee anyị nwajizi aka anyị na-ekechapụ onye ya wuo eze onye ya wuo osu onye ya wuo ohu onye ya wuo nka onye ya wuo nke ene onwe ife dị iche na anyị chawo ofu si ebe ka anyị chasi wee bulu ofu ebe ka anyị si wee bulu ofu nna gị bụ eze ugwulugwu eze bụ ebe anụnwa makwa onye bụ Adaeze onye ka ha bụ ị ga-eji wesi na anyị ncha bụ ofu onye ka ha bụ ka m na-ajụ gị n'ọkwali obi aṅụrị m ka a na-ekwu ife a akpọrọ mkponye ndị bụ okpo ka mmee nwezi obi ụtọ onye ahụ m chọọ ka m nụọ kịta ahụ onye m fụrụ n'anya azụ na nwa onye m fụrụ n'anya nya nwakwa ka m chee ịnụ gịnị ya emechi ọnụ kee maka ego niile ndị okpoko wetagoro n'isi gị ka ihe a ga-eme ọnwụ ego nsogbu ndị okpoko enyechi ya ha ego ha chọkwa ka etikwuolu ha ego etiilu ha ego nke a ahụ nsogbu omenala emezie ya ha omenala ọkwọ ndị dịka mụ na gị dịla omenala emegharị omenala anyị nwamele omenala ọha omenala mele anyị nne m biko Adaeze ị na-echikwana anyị ntị Adaeze ị na-echili anyị ntị na nna gị bụ onye a na-ekiri ekiri nna gị bụ igwe ife ọbụla o mere n'obodo a ga-ekwu okwu gbasara ya nna gị bụ igwe ị na-echikwana anyị ntị Adaeze nne m biko zie n'ọkwọli obi ụtọ m na ọganiru m nweghị ife ọzọ biko zianụ ichikwanyezi m ebe nruo imegharị ahụ ha afezi m obi m atachizichi iwe ju onye na-obi m ka ị na-ewetara m n'igwe chọọ ịkpọchi anyị azụnna nwoke dị mma ọ bụ obi m achọghị m onye ọzọ sọsọ ya dị n'obi m nke bụ obi m ebe a ka ị nọ nna m ka njụka na gị gịnị kpatara na ifucha onunu ịchọ ka ịdaba n'ime kedu ihe kpatara na ifucha ọkụ na-enwe enwe ịchọ ka ị mara aka nwanye n'ime ọkụ okwu ịma na Adaeze enweghị onye ọ kwadobere ka ọ nụ Adaeze na ọ bụrụ ọgụ iwe fara onwe gị fanye n'ime n'elu ụmụ agbọghọ ka ha na-erubeli n'obodo anyị chọrọ n'ofu onye n'ụwa biko chọtara ofu onye n'ụwa biko kene nwa m nne m ị ga-aghọta ahụ m Adaeze n'anya
ụdị ịhụnanya ma na adaeze nwere ahụ ụdị ịhụnanya mmadụ ga-ahapụ mbanụ ka m gwakwa gị achọkwa m ịma ma onwe onye ga-alụ ya ma onwe na-aga alụ ya ma onwe onye kere adaeze achọ m ịma ihe ma adaeze wụ mkpụrụ mma ebe ahụ ka mkpụrụ obi m nọ nkwenye mmadụ nwere ike imekwe n'ụwa ọkwa adaeze eziokwu ikwukwala ọfụma isi m ama nghọta maka na ọka achara maka ọ bụ na ọchago nghọta ya kedu ihe mmelu gị biko zianụ nekwa iwe eze ka ọ na-elu n'elu ọ bụrụ na ozobe kedu ebe anyị agbaje onye ka mma ya kọlụ biko nne ka m jigoro gị eze ọga egbu mmadụ awụm onye ọbịa esi m obodo igede eze ọga egbu mmadụ eze ọga egbu mmadụ ihe anyị na-eme m adịrọkwa mma ihe anyị na-eme m adịrọkwa mma biko ihe anyị na-eme m adịrọkwa mma ọkwa gị na ọgịnị ihe anyị na-eme m adịrọ mma ihe a bụkwa n'obere ihe ọ bụkwa obere ihe a ga-amakwa otu esi leba gị okwu anya a ga-amakwa otu esi leba gị anya kedu ka adaeze ga-eji enwe ụdị mkpebi a ọ chọrọ ka ihe ọjọọ na arụ dabasị obodo anyị ọ chọrọ iji obodo anyị eme ihe ọchị mana ya bụ nwa nwoke a ga-ata ya afụfụ dịka iwu obodo anyị si wee dị ọ gịnị nyere udo ụba ihe a ga-emekwe ka iwe ndị egede na ndị ọkpụ dakwasị obodo anyị nwa abụrụ ndị ichie ndị egede anyị agaghị ekwe nke eme anyị agaghị ekwe nke eme ọ gaghị eme anyị ga dị ka igwe na-eche anyị ugbu ka anyị ga mara ọmọkwa onye ọ bụ adaeze ịmaka ụmụaka na-asa arụ n'afọ ichezola na ọ na-abụ onye echi chọrọ igbu obu ụzọ kọọ ya ara ụmụaka ha yiwakwara ara adaeze na nke nwoke a na-erugharị a n'azụ na-ezuzugharị n'obodo niile ha ara ka ha na-ayị ha amakwa ụdị egwu ha na-agba o ya wee ezigbote ara ka ha na-ayị ndụka taa oge ebikwa taa a ga-ahụ ishe onye Azụnna nwere nke ọbọlọkwaliele aka mere ọlọkwaliele odogwu na-azata anụ gagam ogene odogwu na isikọ n'ebe a afịa ka nsị ịma na anụ a m na-amịkpọ kemgbe mmịkpọ n'ahịa ịma taa wa ahịa be anyị ka nsị ka m bụrụ n'ụpụ ọnụ ka ndị bụ ọgụ hụ ndị bụ mma gwogwo ọgwụ ego ise ịmakwa ụdị ego a na-akpọkọta a na-eji anụ nwaanyị otokwe gị anya ka ihe na-ekwuzi ịmakwa otu isi tinye anya n'ala na-achụ adaeze ka mmụọ na onwe m si tinyekwa ya n'ala na-ajụ ezigbo ụmụazị ikpudewo ka adabara mụ na ha n'obodo anyị bụ ige ụkwa ihe m amaziri ihe bụ bụrụ n'obi biko asị m ka m gwa gị a na-ama ama ịbanye n'ime ụlọ enwere m mmanya ngwọ kara aka nwee nnọọ anụ mgbada kara aka mịkpọrọ amịkpọ nso ka m jụọ gị ezi mbute ya ọ dị n'ime ụlọ ugbu a mba ọ dị n'eluigwe anụ kete na-ajụ ma azụ ọ na-egwu mmiri okete n'ime ụlọ ezi mbutezi Azụnna ọ ga-esekwa m na gị akụkọ m ọ ga-esekwa m na gị odogwu na-azata ndị ichie m ekenekwa m ụlọ ọzọ igwe adịla anyị ncha mma kedụkwanụ ụlọ oleka ichie oleka kedu ebe ụmụ
igwe mụ na ichi ole ka sokwa abịa ebe a mana o nwetara ozi na ọgọ ya bịara ọ sị ka eme ngwa ngwa ga-asọ ọnụ ya ọjị bịa eche m ọkara bịarugo ebe a ruo ugbu a ọ na-abịa Ichi ole ka na-enyekwana m nsogbu n'obi ma mana nsogbu adịrị n'Igbo si na ọgọ bụ chi ọnya mgbe anyị fụrụ ya ka anyị malụ nke ọjị ibe anyị nọ na-egburu ọgọ unu mana ndị Igbo na-ekwu okwu si na onye ọbụla nwee nsogbu ga-eme gịnị ga-agbakwuru ụmụnne ya na ndị obodo ya wee zie elu ife na-akpa ya bụrụ mkpa enwere m nsogbu ya ka m ji si ka m gbakwute unu ka unu nyelu m aka unu mana ndị be anyị na-asị na ọkọkọba anụmanụ ọgbakwuru ukwu osisi oruo na-echi onwe ya n'ochi onwe ya wee kọọ onwe ya ọkọ ọfụma n'otu aka ahụ ka ọ dịrị mmadụ onye ọbụla nwee ọkọ na-akọ na-arụ bụ mmadụ dị ndụ ya gbakwuru mmadụ ibie odebere ọgbala maazụ ya ọkọọ ya ọkọ o wee dị ya mma ekwurugokwa m nsogbu nwa wee bukwute unu ka unu gbatalụ m mkpu enyemaka maka ife gịnị na onwe ofu nwata nwoke na obodo anyị bụ igede si na mma aṅụ mmiri tọgbọ iko mba niile mba abasịa nsogbu obiro mkpọọ ya dụọ ya ọdụ dị iche iche ndụmọdụ ka nwa ka o si abụ nna tie nwa ife n'aka nne ya o were aka ekpe dọdebie okwubekwuchasị ọ bụrụ nọọ na nkịtị o wee bụrụrụ m ife nsogbu bụrụrụ m ụmụ enọkọta mebielu m ife nwesị mba na mma akpọ unu mkpokuo unu ka unu bịa tinye ọnụ n'okwu a na taa ka mma amanye ebe nye bụ okwu ya jedebe unu tụsịa na alụsi ya taa ya mara ife anyị emenụ ya bụ nwa ekenekwa m unu eze ị ga-adịkwazi ọkwanụ anya bebe imi ebebe ndị be anyị na-ekwu na-asị na ezi agbata obi onye bụ onye ahụ onye agbata obi ị ga-ebebe akwa o soro ebebe akwa ọ na-enwe ọṅụ o sorokwa enwe m ọṅụ n'ihi ya anyị nwa abụ ndị ichie agaghị anọdụ ebe a gba nkịtị were aka fanye n'ụkwụ ihe ọjọọ arụ eme n'obodo anyị mba igwe n'ihi ya anyị ga-achụba ewu ojii mgbe ihe dị gbaa mbọ wepụ aka enwe n'ofe tupu ụwa aka mmadụ igwe ọkwa eme ngwa ngwa emeghịrị ọdachi were aka ichie okwu dị mma mana o nwere ebe ịkapịbalị ọnụ ọ na-abanyụsịa nsị agbabalị ya ife na ọbụla otolo nyụsịa nsị kapịbalị ọnụ ọbụla otolo ana m ajụ sị kedu na ife anyị eme nwa kedu ife anyị ga-eme nụ igwe echere m na ihe anyị ga-eme anyị ga-agbalịsi ike mee ka eze ndị okpoko mata na obi anyị ka dị n'alụmdi na nwunye ma nke a siwo nwa okorobịa si na anyị a ga-aṅụ mmiri tọgbọ iko a ga-ata ya ezigbote ahụ ndị be ya wụrụ ya ihe gbọrọ ihe ịrụtara daalụ na afro na-ekwuru ekwu ma ọnụ na ya enweghị usoro anyị eji ga anyị ezi ozi ya maka na ife mere n'oke ka dibịa na-agwọ kedu ife bụdo ife a isi bia ejebe onye ya bụ na mụ bụ igwe egede kwụsị okwu na-ekwu ogwu atụ ya daalụ na nwa kedu n'ebe a onye na-akụ nke ahụ bịa be anyị ndị ọ dịkwa igwe ziri anyị ozi ọ chọrọ ịfụ nwa gị n'obi ya kịta ịfụ nwa m n'obi ya mụọ ịsa na ya enwere oge ka ebe ọ nọ onye na-achọ igwe zitere anyị ọ chọrọ ịfụ gị n'obi ya kịta igwe chọrọ ịfụ ngwa ka anyị jebe n'oge anyị nwere oge ụdị ọ dịkwa nke ahụ na-achọ nwa m ọsịsọ n'obi mama ana bịa nje hei isi nwa mama ngakwuru n'ọnụ
Adanna, otu esi eme gị n'obi ka a na-ekwu okwu eketa. Ọ bụrụ ọdụ otu esi eme gị n'obi bụ ihe a na-ekwu okwu eketa. Ihe m na-agwa gị bụ na ụmụ nwaanyị enwere ọdụ ọnụ okwu n'obodo anyị a. Na ihe nwoke kwuru, ọ ihe otu ahụ ka ọ ga-adị. Ihe ọ bụla nwoke kwuru, otu ahụ ka ọ na-adị. Nwaanyị enwere ọnụ okwu n'obodo anyị, ọ na ịmarụ omenala ka ọ bụ. Nya nna m na omenala obodo anyị achọghị ịghọta otu o si eme m n'obi. Ma ọ bi ụtọ ma ọ ga n'iru onwe ka o si gbasatara ha. Ọ ife na-ekwu. Ma ọganiru gị ma obi ụtọ gị onwe ya ebe iji azụ eje. Ihe m na-agwa gị bụ na ihe nwoke kwuru bụ ihe na-emenụ. Ọ bụrụ ọdị ihe nwaanyị kwuru. Ekwukwene na ga-apụkwa na apụ n'obodo na gburugburu eze anyị a. Apụkwa na apụ, anwakwa na anwa apụ. Ị ga-anọgide n'ụlọ site n'ụtụtụ ruo n'anyasị. Ịnọ ije mara ihe nna gị na-eme. Ịnọ ije mara ihe nna gị na-eme. Anwakwa na anwa apụ. Ọkwa omenala ka ọ bụ. Ka ezi fini na-esi kọwasị dị mma kịta ọdụ ọnụ mma m. Ị na-ajụ m ịnọkọta anyị na-ajụ m ma ọ dị mma ma ọ dịghị mma. Ana m asị gị nọọ ihe omenala akwụkwọ aka m ka ọ bụ, ọ bụrụ n'okwu aka m. Ị na-ajụ m ma ọ dị mma ajụjụ. Zakụ n'ezinu m lee ka ụwa si paghalịa m sụọ m n'ala. N'ezinu m nwa nwoke isi ike ekwerie ka mmadụ ga-esi wee jenụta onye karịrị ya. Ọ bụrụ onye ka ya anụ. Zakụ n'elu m akwa anyị na-ebe ozugbo ị ga-egbuzi onwe gị n'ịmụta nwa. Ọgwụ a bụ ize mụtaba nwa. Ekwa gị na ọbara mgbanụ elu mana makwa na nke mụnwa bụkọrọ ụzọ akụ ma bụ esi na ngwa ya gwa na nwoke ọbụla na-eso ọchịchị obi ya anara ada mba. Chelogodino ka ị mara ifechukwu dị na ọ bụrụ nke gị nwa ka a ga-eme. Ife ọbụla ọ dị ga-emelili, onwekwa onye ga-egbochi ya. ụzọ akụ nke akwa nleba. Gee ntị ka m gwa anyị, ọ bụrụ na nwa nwoke ga-anụ adaeze nwa igwe anyị, ọ ga-anụlili ya. Akwụkwa ya onwekwa onye pụrụ imechi ya. Onwero dị n'ụwa, onwero onye ga-emenwu ya. Nke anyị na-ekwu bụ nleba. Ọkwa ịma na anyị nwa ka igwe na-achị. Ọ chọọ igbu anyị ogbuo anyị. Ọ chọọ ịra anyị ara anyị. Nwere m ikwu ka nwere ibe. Ụzọ akụ na-emebe anyị. N'ezinu m negodo nnọọ nwa okpoko ka ekwu na ọ ga-anụ adaeze kamgbe nke ka nwa m ga-esi wee nọkọta tụgharịa anya. Ọ ga-ekwu omume isi m ebezina akwa. Mmasị na ọ dị njọ mana chọọ ka njọ gị kedu ka o si wee dị nwa gị nwoke ka ọ ga-agbanwe obi igwe ebe nwa ya nwaanyị otogo ya ọbara ya ife a na-ayị ọjọọ mana mkpịsịkwa ala nsị na m amarakwa ahụ. Onwekwa onye ma ife echi ka a sị na ọ dịkwa ime. Wetugodo obi a anyị na-ebe na-eli m nri na-arụ ọgwụ ya bụ nke m. Ụzọ akụ nwanne m ene ka nsi kwacha aka tiela ọgụsọ aka ofu mkpụrụ nwa ji ofu mkpụrụ nwa bụ di m nwa bụ enu nwa bụ na ụzọ akụ mmiri erie m Chiama nkwe ka o mee ngwa chukwu ama nkwe natakwa. Ajọ mmadụ onunu Bụlọtọ na-eme anya na mkpụrụ anya ajọ mmadụ onunu iwe ekwu ifugoyi inekata n'onwe ya anya na n'igeda ọ na-adịghị ka ihe tinwe egwu ịgba ogene ya kwatu n'oche eze ma gaa m ntị ka m gwa gị karịa ebe isi
karịa ekwu na ibe maka ife gịnị na nchọ ka mmemi anyị na ana igede a ememi na gị amanụzi mmanya ezinụlọ isi pụtakwuo chọọ o zuru m ime enwere m ikike dị ntu a ma nweziazi ikike mmejidere ka debe ị nọ ogologo ndụ ị kwesịrị ịnọ n'ụwa ezi m ozi ka a kpọọ ya gee m ntị ọfụ bido tata gaba achọghịzi m ka nọ na ntị ma a bụrụ ịnụ ịfụnanya n'ịnọkọta nwa ife jikọ gị na nwa nwaanyị ọzọ na n'ife na-ekwu o si n'iru na-aga sikwa n'azụ na-agala onwe ya ọ bịa gaa n'aka nna ịga n'aka ekpe ịnụ ife na-agwa ya makata na onwe ụbọchị ọzọ mma anọkọta nụ na ntị hei akpa ngeze ị nọ n'ife na-ekwu ya ị nọ n'ife na-agwa ya nwa ya nwa ụbọchị ọzọ ka ife mmemme ya enwe ya nwa ụbọchị ọzọ agwa m ọrụ obodo ewebe unu na aja ọfụ unu esi n'obodo a pụọ na ama mbụzi ndị obodo a ya bịara ya ebe na ntị ịnụ ife nkwu ngwa shishọpụ achọghịzi nka nnọkọta fụ gị na nwa nwaanyị ọgbanta na-agbatarọ ife o ji nye nne ya na nne ya nri na-achọ onye ya lapụta n'obodo a ezi bịa ụsụ ọzọ bịa ụsụ ọzọ mmadụ kata na-akọ ụzọ ebe m n'ife anụ ọfịa ozulelele na-achọ onye ya na si na-agbalị ụzọ ọbụla mmadụ ode ji odugwu na asatọ azụ na ya nwere ime anọ mụ na-akpọ gị ya nwere inu n'olu m kesi ka ị gbara aka na agba dụ aka na agba n'ọlọsọ gị ama m ihe asị igwe gwara mana ihe na-ewute m na ide ege ntị amaghịzi m ụdọ ọkpọchi ntị na-eme gị n'ugbu a amaghịzi m ụdọ ọkpọchi ntị na-eme gị azụ nna ijisikwa anya gị asịkwa na ụkpala ntị ike na-ezu ike n'afọ nnọ azụ nna agwago gị ihe a ka ọ dị na mma agwago gị ihe a dịka enyi ga-agwa enyi ibe ya dụọ gị adị ka ọdụ nna ga-adụ mma ya ka ihe na-emezi gị ọ bụzikwa azụ na nwa eleke ntị ọba nke mma agwa gị na Ugomma na gị wepụ aka na Ugomma agwa gị wepụ aka na Ugomma bụkwa na adaeze sị gị na gị saa anya na mmiri nyuo n'obodo anyị ahụ Igede enwere imirikiti ụmụ agbọghọ dị gị na ha ga-emekọ azụ na ịkpọchie ntị amakwa m ihe m ji agwa gị ụdị ahụ lekwe ajọ ọhịa ekwuchakwa m kedu ihe m mere ụwa na mụ awa Azụnna nwa eleke ka a ga-achụpụ n'obodo chụba n'ime ajọ ọhịa emekwaranụ m gịnị maka ịhụnanya m nwere ebe mkpụrụ mma m nọ ebe mkpụrụ obi m nọ ebe Ugomma adaeze nọ chi okike mbanụ azụ na ke nke a na-agwọ gị ibi na-eto afọ ke nke a na-agwọ gị ibi legodo ihe ị na-ekwu ebe a ugbu a legodo ụdị ihe ị na-ekwu ọkwa nnọọ nkwụchara aka rapụba anyị bịa be gị sị ka mma nke na-eme nke a na-ekwu ị na-echekwa ihe ọzọ afọ na nrụ a apụka aka apụgara gị n'azụ Ugomma bụ adaeze eziokwu na Ugomma bụ nwaanyị mana nwaanyị nke dị iche n'ihi na ọ bụ adaeze mana ọ bụkwa na ọkpọchi ntị akpọchie gị esi na ọ bụrụ na Ugomma ihe dị otu ofu eme ofu ga-emekwa ịma na ị ga-ebukwa ọkụ n'isi
na-agagharị n'obodo anyị ha ekwukwa m ọkwa ya ka m ji sị ka m bịa maka anụ m ihe na-eme na nsị ka m bịa ma m nke wee eziokwu keke na-aza m aga aghọta aka m ega aghọta maka ịnụhụ ọdịnobi m ịnụ ụlọ ọdị nna ugbu a ị ga aghọta maka ịmahụ ụdị ịhụnanya nwere ebe ugo mmadụ ị ga aghọta maka ngwakwa gị o ya wụrụ sa meji aka m abụọ aghọrọ ọkụ ameji aka m abụọ aghọrọ ya ọkụ ahụ m ga-aghọrọ ya wụ ọkụ gbasara ịhụnanya nwere ebe ugo mmadụ ama aghọrọ ya ma ọ na-ere mere achọkwana m ịma ya wụkwa n'ọnwụ ameji isi mụrọ mbọ ka m gwakwa gị ọkwa ihu ụta m dị ụwa m niile nwekwa ihe ọzọ m na-ahụkwa n'ụwa m karịa Adaeze bụrụkwe m gaa n'ihu bụrụkwe m gaa n'azụ tọọ m n'ala tọọ m n'elu ọkwa Adaeze ka m gwakwa gị nwekwa ihe ọzọ m na-ahụ ihe niile anyị na-akọ nnọọ ọ na-adazi m aja aja na ntị sọsọ ihe ị ga-akọ m ya dị m obi ma onye gbasara Adaeze anụwa anọ m ntị ese gịnị mana ihe m ji ekwukwa ụdị a bụ ịma igwe ike dị ịma ụdị mmadụ ọwụ ịma igwe ike dị bụ anụ kankampụ anụ kpọrọ ọkụ na-eju ọnụ igwe ike dị abụọkwa nkịta na-ọbụpụ ihe n'ala o were ire nachara ya igwe ike dị bụkwa ome ka o kwuru ihe ọ bụ na okwu otu a ka ọ dị ọ sị gị na ị ga-aga n'ajọ ọfịa lekwe gị n'ajọ ọfịa amakwa ihe m ji ekwu dịka ọyị mụ na gị biko nwanne m ọ bụ na ọ ga-ekwe gị mee wụpụ aka n'ụbọ ka ụbọ ghara ibutere gị ọrịa biko nwanne ekwukwa m aka m anọ m ya so ofu mkpụrụ ihe nọ m n'obi ya wụ gịnị ofu mkpụrụ ihe dị m oke mkpa ma ihe ọ gịnị ma na Adaeze ewu di na nwunye ihe niile ka ma kere aha igwe ma ihe ọbụla ọ chọrọ ya wụrụ ka gbasara ma ihe gbasara akpa na Adaeze ewu di na nwanyị ọhịa nọ n'obi ya wụrụ ọnwụ a na-eji isi nwụrọ mgbọ ya achọkwa m ịma Azụnna ofu ihe nọ gị n'obi mana ihe abụọ chere gị n'iru ịma ihe abụọ nọ chere gị n'iru ịhụ na anyị nwere n'ebe Ugomma nọ ya na ịchụba gị n'ime ajọ ọfịa ya wụ ihe abụọ dị gị n'obi a sịkwa m ka m bịa kwuo nke m dị ka enyi gị enyi ka m si ekwu kemgbe ekwucha m ọ bịara ije nwụna ana m apụta n'ụzọ ri n'elu ukwu osisi ghọta mkpụrụ osisi si ka m wetara n'ọhịa m taa nke nta n'ụlọ ọ bụ na ọ ga-ekwe gị mee wee nke a ka ebe gị na echiche na-eme were njide biko ime na were nyere onwe gị aka m were nyere onwe m aka Azụnna kpọchi ntị Azụnna mmụọ eleke ntị ọba enweghị na ime ọjọọ ya Adaeze, nwa ihe chọrọ ka ezigbo nwa odibo gị mere gị? Ihe nchọrọ ka ị mere m kịta bụ ka ị hapụ m aka. Hapụ m aka. Adaeze, a sị gị rapụ m aka ntị ochie gị. O nwere ihe nchọrọ ka ị meelụ m. obi ya jụrụ Adaeze. Nya unu isi ha ebe a pụọ kịta m gwa ndị odibo ka agbajielu ngị ọkpa ka itedebe m na-esoghalị m n'ike. Si ma pụọ biko. Azụnna dị m ị gara ebe akwa m na
love mo bịa duru m ka ị nawa ụwale onye ka m ga-ebesara elu ụwa lele onye ka m ga-akọsara ije ụwa bụ afụfụ elu ụwa bụ afụfụ elu ụwa le onye ka m ga-akọsara Azụnna dị m ị gara ebe akwa m nakwa bịa fiche m anya iwe na-ewe m ọnwụ na onye ga-ebi love m bịa duru m ka ị nawa ụwale onye ka m ga-ebesara elu ụwa lele onye ka m ga-akọsara ije ụwa bụ afụfụ elu ụwa bụ afụfụ elu ụwa le onye ka m ga-akọsara Ugonna love m azụ nọ gị nso ficha anya mmiri abụ m nke gị iwe wezina gị mụ na gị ga-ebiriri ụwa kwụsịgodu mekwuo nke m ụwale onye ka m ga-ebesara elu ụwa lele onye ka m ga-akọsara ije ụwa bụ afụfụ elu ụwa bụ afụfụ elu ụwa le onye ka m ga-akọsara ọnwụ chụba m mụ na gị ga-ebi igede kwụsịgodu mekwuo nke m achara ugo m bịa nye m obi gị ụwale onye ka m ga-ebesara elu ụwa lele onye ka m ga-akọsara ije ụwa bụ afụfụ elu ụwa bụ afụfụ elu ụwa le onye ka m ga-akọsara ịhụnanya m ọ bụ onye ga-akọcha ọnwụ chụba m mụ na gị ga-ebiriri igede kwụsịgodi mekwuo nke m Azụnna m bịa duru m naba ụwale onye ka m ga-ebesara elu ụwa lele onye ka m ga-akọsara ije ụwa bụ afụfụ elu ụwa bụ afụfụ elu ụwa le onye ka m ga-akọsara ewo ewo ụwa mee ewo ololololo ụwa mee ijelu ụwa bụ afụfụ ụwa mee chai ụwa bụ afụfụ ụwa lee onye ka m ga-ebesara elu ụwa lele onye ka m ga-akọsara ije ụwa bụ afụfụ elu ụwa bụ afụfụ elu ụwa le onye ka m ga-akọsara ọ dị m n'obi Azụnna
ụmụ anụmanụ niile ga-agbọbụchikwa n'ime ajọ ọhịa asụ ka etetu azụ na o nwere ka anyị na ọ ya na-eche azụ na ọ bụrụ na azụ na m nọ na-afịa adaeze aka ị ga-ejidekwa n'ọnụ gị aka ọ na-afịa onye aka azụ na-ama mbịa ntata maka gịnị kwanụ Adaeze mewara ya obi mgbe ole Adaeze mewara ya obi Adaeze na omewa ya obi Adaeze ọ nwụrụ anwụ ya wụ na ịma na diọkpara igwe ndị okpoko na alụzi Adaeze na ọ bụrụ na o jiri anya ya wee febe ihe na Adaeze na-emekọ na ọ ga-atụbịa na ajọ ya Chineke ọ na-ịmarọ maka gịnị gwanụ na-agwanụ ya ịma ihe na-ewe n'ebe a Azụnna wụ onye mkpọchi ntị Azụnna ị na-agwa ihe ebe osi ebe a na-apụ osi na-agwa ebe osi ebe a na-apụ enwere nnọọ ihe m na-agwara Azụnna si ya na ya gbanyụọ ọkụ ihe gbasara Adaeze ọ sị mba na ọ bụrụ na ọ bụrụ na ihe dị n'ike Adaeze enwere ihe ọzọ kama ya ọnwụ bịa kpọchie ya ihu si ya na ya tinye anya na ana chọwa ụmụazị n'obodo a na enwere ụmụazị dị iche iche nọ n'obodo ọ ga-enweta gị akarịa Adaeze ọ sị m ọgbọwụ na ọ bụrụ Azụnna nke azụ gwanụ m ihe enwere nnọọ ihe okozuzu nke Adaeze nwe ihe ọ ga-eji Azụnna mee hapụ ihe na-akọ kọrọ Adaeze ahụ nwaanyị dịka ụmụ nwaanyị ndị ọzọ nọ n'obodo a ka ụ na-achịgwa m dịgodị nnọọ ihe ị na-ekwu Adaeze bụ nwaanyị mana nwaanyị nke pụrụ iche ọ pụrụ iche maka na o si na agbụrụ ndị eze pụta ịma na onye si na agbụrụ ndị eze ga-agakwa ka ya na ndị eze na-emekọ ịhụ ya ya bụ enweghị nnọọ otu ọ ga-esi bụ nnọọ o mekata ọ bụrụ na onye ji egbe achụ nta ka ya na gị na-ege emekọ ihe unu were n'isi unu were gị gwa eze gị ọnụ nna ya iku ndụ agwụla m iku na-agwụla m enweba m nọ atagide m azụ na ụta maka ịhụnanya o nwere ebe Adaeze nọ ama m ihe mere iji ekwu otu a maka onwe nwaanyị nọ n'ime ndụ gị ya wee na-ahụzi m ka onye na-arụ aka mana lekwe ka ngwa gị dịka ngwa gị kewa eziokwu ọjọọ dị ka ibe ya wụ otu anyị na-ebe agwa na-eche ihe ọzọ igwe na ndị otu nọkwa na-eche ihe ọzọ ka bụ eziokwu otu anyị na ebe a na-eche otu na otu Azụnna ga-emekwa ka igwe na enwe ya na-echekwa otu ọ ga-esi ka enwe ya ọkpara eze ndị ihe eze ndị okpoko biko na ọ bụrụ na ọ ga-ekwu n'ume ga-ahapụ nnọọ ihe gbasara Azụnna ka ga chọọ nta anyị na-achụ ọkwa ebe nke ka na hapụ ihe igwe ka ọ na-asị m igwe gịnị na-ahụzi m onye na-arụ aka ọ dịghị mma ya wụ na anya nwekwara ike ọ gaghị amịnarị nwe ya ndị ọchịchị fụ ya agwa
ahụgo m na-ajụzi ka ihe nụzi n'ụwa eme mmadụ ka m gwa ka eziokwu achọrọ m ikwu ụdọ achọrọ m ikwu ụdọ m eche ya echiche si ya cheta na ọbazi nwụrụ ịmana nna m siri ọnwụ o siri ọnwụ na ọ ga-akpọnye m okpukpu kọma eziokwu biko ịmala ife ị ga-eme ime ya ka isi ebe a kpọrọ m pụọ isi ebe a kpọrọ gị ihe na-ekweta ka anyị si ebe a gbapụ ọsọ onwe ife ọzọ mba anyị ọja agba n'ọsọ maka gịnịkwanụ agba ọsọ ga-adịzi ka awụzi ndị ụjọ anyị kwesịrị itikọta isi anyị n'ọdịkọta n'otu ka anyị rụwazie ọgụ ịhụnanya ama na gị nwere onye anyị kwesịrị ma ọ bụrụ na ịgba n'ọsọ biko